Igbo bụ Igbo, ekele m unu. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, Papa. Otu mgbe ruru n'otu obodo ụmụ anụmanụ dị anya, bụ ebe otu oke na agwọ bi n'ime ya. Ha abụọ dị ime ma nọrọ n'iro ọtụtụ oge. Oge ha mụrụ ụmụ ha, oke dọrọ nwa ya aka na ntị ka ọ ghara ịga nso mmiri iyi nọ n'oke ọhịa ahụ n'ihi na o miri emi ma dị oke egwu. Nwa m nwoke, ya bụrụ na ị daba n'ime ya, ị ga-anwụ. Ya bụrụ na enweghị, agwọ ga-ejide gị ma rie gị. Ọ bụ onye iro anyị ruo ebighị ebi. N'otu aka ahụ, agwọ dọrọ nwa ya ọdụ ka ọ ghara ịbanye n'ime oke ọhịa ahụ n'ihi na o jupụtara n'ọnya na ndị na-achụ nta anụ. Nwa m nwoke, ya bụrụ na ejide gị, a ga-egbu gị ma kpochapụ uru ahụ gị. Oke pụrụ ịgwa ha ụzọ ha ga-eji jide gị. Oke bụ onye iro anyị n'ihi na ọ bụ erimeri nye anyị. Mana nwa agwọ na nwa oke a nwere oke ọchịchọ ịmatakwu karịa ihe nne ha gwara ha. Agụ obi ha bụ ịchọpụta ụwa karịa nke a gwara ha n'ime ụlọ. Otu ụbọchị, ha abụọ zọpụrụ ụkwụ pụọ n'ụlọ ha ma wụbanye n'ime oke ọhịa. N'akụkụ mmiri iyi ahụ ka ha zutere onwe ha ma nwee mmasị ozugbo inwe ezi mmekọrịta dịka ọyị. Ha kọwara onwe ha, gwuo ọtụtụ egwuregwu, gwuo mmiri, rịa elu osisi, ma chọpụta na mmụọ ha bụ nke ejikọrọ ọnụ n'ezi mmekọrịta pụrụ iche. Ha abụọ wee bụrụ ezi ọyị malite n'ụbọchị ahụ. Kwa ụbọchị ọbụla, ha na-ezukọta na mmiri iyi ahụ gwuo egwuregwu ma nwee ezi ntụrụndụ. Ha jụrụ ichegbu onwe ha banyere ọdịiche dị n'etiti ha abụọ ma ọ bụ ịdọ aka na ntị nne ha dọrọ ha. Naanị ihe dị ha mkpa bụ adịm na mma dị n'etiti ha abụọ. Ma ụkwụ na-aga wam kwesịrị ịmara na anya na-ele zamzam n'ahụ ya. Otu ụbọchị, nne ha lepụrụ anya wee hụ ha abụọ ka ha na-egwukọrịta egwuregwu. Nne oke ahụ wee gbapụ ọsọ gaa dọkpụrụ nwa ya nwoke lawa n'ụlọ. Ọ baara ya mba n'ụzọ dị ukwuu, dọọ ya aka na ntị ikpeazụ na ya kwụsị ime ọyị ya na onye iro ha n'ihi na agwọ dị aghụghọ nke na ọ pụrụ ime ka nwa ya refuo oge. N'otu aka ahụ, agwọ dọkpụrụ nwa ya nwoke lawa n'ụlọ. Ọ dọrọ ya aka na ntị na ka nke a bụrụ ụbọchị ikpeazụ ya ga-ahụkọrịta ha abụọ ọnụ. Nwa agwọ ahụ bụrụ onye obi gbawara. Ọ gwara nne ya na ya anaghị ahụ nwa oke ahụ dịka erimeri n'ihi na ọ bụzi enyi ya. N'otu aka ahụ, nwa oke ahụ gwara nne ya na nwa agwọ ahụ enwebeghị mgbe ọ tụrụ ya asị, ya fọdụzie ịghọ ya aghụghọ. Mana nne ha anabataghị nkọwa ha ma dọọ ha aka na ntị ka o mere mbụ ghara ime ọzọ. Nwa agwọ ahụ na nwa oke ahụ wee nọrọ n'obi mgbawa na iru uju. Agụ ihu onwe ha ma nwee mkparịta ụka wee gụsie ha ike ruo n'ogo na ha dere edemede nye nne ha ka ha ghara ịchọ ha achọ n'ihi na ha agaghị alọghachi ọzọ ma gbapụ gaa otu oke ọhịa dị anya. N'ebe ahụ ka ha bara n'ime otu ọnụ oghere dị n'otu osisi ma mee ya ụlọ obibi ha. Ha meziri ime ụlọ ha nke ọma ma na-emekọta ihe niile ọnụ oge niile. Ma ọṅụ ha dịgidegị ogologo oge dịka otu dinta bịara n'oke ọhịa ahụ mụnye ọkụ n'ime ọnụ oghere ahụ iji gbuo nta anụ ọbụla ọ pụrụ ijide n'ime ya. N'ihi ụjọ, agwọ ahụ na oke ahụ wee makụọ onwe ha, jụọ ịgbapụta ruo oge ọkụ regburu ha abụọ dịka ha makụrụ onwe ha. Ewo! O chi m! Ndị okenye na-ekwu sị, ọ bụrụgodu na ọ bụ naanị mmiri ka ezi enyi abụọ nwere, mmiri ahụ na-atọ ezigbo ụtọ. Nke ahụ bụ eziokwu, Papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọla mma, anyị ga-alawa. Imeela, Papa. Imeela. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ. Ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kọba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.